Yeah. Okay, yes, so I know na Vote 104.3 FM and I feel about 11 na gwa gị na ọ ga-ele and very soon na ọ ga-eme ihe Chukwu n'idiri ime wee wee ụzọ ịnọ ọ kwanarị ụzọ o kwesịrị ịdị mana o mewego and ebe ọ bụla o kweghị ime biko wara ya gota because n'ebe anyị achọrọ hold up anyị achọrọ go slow before m gaa that break agwa m unu na m ga-enwe two guests in the house and mụ na ha na ebe a dịka otu o si wee dịbalụ IWD ama m na ụfọdụ n'ime unu amara ya bụ IWD bụ International Women's Day enwere yesterday and a week taata kpọtakwa m mmadụ ka anyị kwuo maka ya mana taa anyị ga-arụnye aka n'ebe ndị ọzọ dịka o si wee metụta ụmụ nwanyị and because na ụfọdụ ndị mmadụ ga-asị mgbe niile ụmụ nwanyị onye kpara ntị Chinazụ aka n'ọnụ sị mgbe o yeru nke ụmụ nwoke mekwa ya otu a mee ya otu a but the reason why ji akpọkarị ụmụ nwanyị bụ na ụmụ nwanyị dị feeble ụmụ nwanyị dị fragile anyị sikwara ike o but for some reason o nwere ihe melu society ejibe na-ene anyị anya as ndị dị strong enwe mgbe anyị na-ekwu ewikta mmadụ si na anya enye ọkwa si m nye ụmụ nwaanyị ọkwa mana si enye nafa ọkwa n'isi oche hey o wutere m personally mana nsogbu adịrọ ọbụrụ any personal thing nwere ka o si wee ya amadi ọ dịbe before so anọ m today na studio with mmadụ na-abụ ka nsụọ Igbo ọmalịcha enenebe jolos mommies and aunties mụ na fa nọ na building today onye izi m ga-ekwu maka ya wụ Dr. Edith Eze onye nke bụ na ọ bụ Dean Student Affairs ESSET bụrụkwa HOD Arts Education Department no Ndewo Chinaza, thank you so much for coming. Onye nke bụ ọ bụrụ Comrade Amarachukwu Okoye ịchọkwa ịkpọ ya Promise ịchọ ịkpọ ya ọmalịcha nọọsụ nnọọ Darụrie nne Aunty Chinaza. daalụ so ndị a na-abụ ndị nwe na studio today and m ga-ajụ ha just ụmụ obere ajụjụ ịghọtago and cheta na program anyị bụ ebe ọ na-awa ịsụkwa anyị Igbo ịsụ English ka o nwee ike wee metụta ndị bụ na fadị anụ Igbo ịghọtago ọ ndị adị asụ Igbo mana ha na-anụ ndị na-abụ ya kọtụ ọjọọ ya eme gịnị ha anụ ebe anyị na-anabata onye ọbụla ebe a wee ebe ọ ga-wee bịa like this ihe Igbo na-atọ anyị ụtọ and ọ bụrụ ihe anyị na-eme na-amasị gị ị ga-etinye ọnụ n'okwu a first of all happy International Women's Day gagola aga ọ bụrụ ndị oyibo asị gị in arrears yes belated or in arrears so tata anyị ji wee bịa so ka anyị na-anya ka o si wee gbasatalụ school professionally and also na ụlọọgwụ maka arụ isi ike ụmụ nwanyị Mrs. Edith Eze gị nwa ya bụ the first person m ga-ajụ ajụjụ maka ama m na ịbụ a lecturer bụrụkwa an evangelist and achọrọ m ịjụ gị first of all personally kedu ife International Women's Day anụwa bụ to you personally and professionally maka ama m na agbasi gị ike n'ife ị na-eme aka si gị ike n'ihe ị na-eme ka ekosue emetụta gị onwe kosue emetụta gị personally onwe ka isi afịa o nwere anya iji afịa ndị ọzọ eji ha afịa Ndewo Chinaza, Ndewo. ndewo ndị na-ege anyị ntị. Personally, International Women's Day na-elote mụ ọmalịcha ihe ọma ihe okike Chineke kere n'ụwa a na-akpọ ụmụ nwanyị. Ana m akpọ ya ọmalịcha maka na ha bụ ọmalịcha n'ihe gbasara ihe okike nke Chineke kere. Ị na-anya n'okike nke ụwa nọ na ihe ndị oyibo na-akpọ raw materials ka eji kee ndị ọzọ mana ihe eji kee nwanyị bụ finished product. It rings a bell. This being is special, modeled for integrity, modeled for excellence, modeled to impact. So, ha dị special n'iru Chineke
onye a mere o ji chelu ka o kechaa ihe niile ọ ga-eke bifo oke ha. Anyị bụ mụa bụ nne nwanyị, anyị maka anyị na ndị last born anyị si eme. Onye ọbụla nwere last born na bịa maka anya ya si eme. Otu a ka anyị na Chineke anyị si eme maka na anyị bụ last born ya. Ọ kwadoro akwado ke anyị. O nwere ndị a na-agụla egwu nọ ndị Chukwu kele mbọsị ụka, mana nke ahụ eruru dị na Chineke ekechego ihe niile bifo oke onye nke a na-akpọ nwanyị ịghọtago ka ọ bụrụ ya last born. And onye nwa mee relationship anyị na ya bụ nke last born, nna na last born bụ nwanyị. Ọ gbagote relationship ka is beyond human imagination, but that's how the Lord made it. The last born. The last born. Then you're not going to comrade. I'm right. No wonder all the fact. I was you way, we don't smile about no. Hey. Okay, so Okugia Dika, a mother, a lecturer, and an evangelist. We're going to give you a health practitioner. Keki swe derige na ekube maka IWD ano. I didn't forget name to go back even the last born. Oku na adi oku. Hey, Auntie Chinaza dalu renne. Dalu so. Dalu ma onye nke mụ ya na-abụ nọ n'akụkụ. Dalu ndị ọma njem ọnụ ndị na-ege anyị ntị. Ụbọchị taa malụ mma masie ike. Yes, so. Ihe anyị celebrate yesterday bụ IDW. Ọ bụ na ị mara maka ị ga-akụzi anyị ụgwọ ka anyị kọwalụ gị ihe ọ bụ. Bụkwa nna ịma maka ya. Kudos to you. So, in medical aspect of it, amara m ka m ga-esi bido kwubi about ọ bụ na dị reasonable enough, ị ga-ama that na ihe a na-asị nwaanyị bụ ife, indeed nwaanyị bụ ife. Because when you come to hospital, ijiri anya gị fụ ihe ụmụ nwaanyị na-agabiga in terms of delivery. Ịma that na ụmụ nwaanyị bụ the best of it all. I pity onye na-asị ka ihe nwaanyị na-edowe na table. O nwe ka ha si asị ya n'oyibo. What do you bring to the table? What do you bring to the table? Ihe anyị na-eweta buru ibu. In case ọ bụ na ị mara. In fact, ọ bụ na ị bụrụ nwaanyị. Oh, I am sorry. I'm sorry, you are losing it. Maka na anyị nwa bụ ụmụ nwaanyị. Though I am still a single girl, but indeed I know what it takes to be a mother. Because amugolo severally, as in time without numbered. For him, why na-agabiga the pains. But the truth is that after the pains, joy. Yeah. So onye ọbụla na-asị na nwaanyị abụrụ ife. Oh, I'm sorry for you. Because in fact, to say it all, nwoke ọbụla nọ n'ụwa bụ nwaanyị mụrụ ya. So you are just saying rubbish. At all. So that is just it. Thank you very much. All right. So Amaram, it's your go somehow. Otu umwa is aburu na society. Honestly. But if feel that aside from why even the pillar of the home, because these days why is the pillar of the home, the key to the home. I'm home working at robots. If feel when he has why when key with him to aside na society. Can if you feel no why when key na society as per Imagon, especially in a medical line, apart from the we have doctors, we have ladies doctors, yes, now, and obroso say of a truth, obroso say balulu. Abia, in terms of giving advice and building a home, I must have to tell you, kabisi, because iga for some men. Hapo but if you see jufa at a time and we problem now family on when we head up down from the ones on fugo all wine banana solve 80% of the problem because some nwoke ga baby a juofa ma bia gwawa ha si gi biko gakuru nwunye m ihe abokwu ụmụ nwaanyị ka ngwa go nwere nke bokwu ụmụ nwaanyị
onwere nke bụ okwu ụmụ nwaanyị, but the truth is that na Chukwu create go that human to be there, because I believe na enwe purpose Chukwu ji wee kechie wee kefta ụmụ nwaanyị, as our beautiful mommy said, na ụmụ nwaanyị bụ last born Chukwu. Indeed we are. Onwe purpose o ji wee kefta ya, and that purpose I must have to tell you, anyị na-fulfill ya. And or end up on a labor room. Or end up on a labor room. We will be the one to cook. We will be the one to give advice. We will be the one to train the child, because you can have vision. Oh, what don't just go anywhere. You know, so many things. I just know Anyi. Oh, my God, again. But na-ekwu otu o si wee dị. Yes, ụmụ nwanyị, in fact, in all things, we are still the first. I must have to tell you, we are still the first. We are trying. Some ụmụ nwoke adịghị ego ụmụ nwanyị ha ntị. Nwunye fa. Enwe ụmụ nwoke ya abụ. I'm sorry to say this, but enwe my uncle nwa pastor agwachaghị anyị apụ na nwunye si ichetakwa ihe pastor kwuo, sị ya don't worry, not just ka nje na mekanik dị na street ebe enyi ka nrụọ moto nwoke ruo slump. Ọ bụ na oge goro nwunye ya na-enwunye ya nụ dịka isi ya ọkwa ịbụ na ọmụ nwa ka ata afụfụ a niile. Kedu ihe a ga-akpọ ụmụ nwoke na-adị ege? Kedu advice nwefe ụmụ nwoke na na-adị ege nwunye fa ntị? Sorry to cut you short, it feel kwa not the advisable as nwoke ibu nwoke, even if na nwunye ya na-make sense. Ndewo Malisa Chinaza. Ihe mere bụ na ọkwa na nkụ dị na mba na-eyere mba nni. O depend ka the family ka nwaanyị anọ n'ụlọ si wee structure be ya. Maka onweghị nwoke ị ga-asị ya ịmago just otu a m gwara unu na nwaanyị bụ last born na creation. Nwoke na-afụtakwa anyị ka that ya abi ikwụsị gị, oh baby, I heard you. Mana advice m na-enye ga-abụkarị to ebe nwaanyị nọ, not ka isi jụọ m ya ebe nwoke nọ, maka onwere advice m ga-enye nwoke anwa. The only thing ị na-ege ntị bụ ka nsị anya gee nwunye ya ntị, which ọma na o kwesịrị, mana o meri ya. So onye m ga-enye advice bụ nwunye ya, ikpele gị dị ifo ikwuo okwero gị nwa agwa ji the solution. Gị nwa Chineke mepere anya iwe efu ihe a ji the solution. Ị ka na-ekwu o nwere nke ị ga-afụ ụjọ abịa gị nwa ịgwa di gị, because sometimes it comes so terrible. So what do? You go back to your knees, and because God reveals to you to handle it, you that caught the revelation has the power to handle it. So you go to your knees. You go to your knees. Ime ya mbụ, mee ya abụọ, ọ dabacha. Ọ na-apụzi ọjọọ gị, baby, onwe nke ịnọ, onwe nke ịfọ. So ọ anyị nwakwa ga-handle ya, not the man. Okay, oh, mana mommy, asọ nkwu mmasị gị, what if not the first time ọ gwara ya ihe ahụ emekwanụ? Nkwe ka o mee. That's why ndị si gị ịma na o nwee ka vision si adị. Or if you will tell him, and ọ ga-ajụ. Imirikiti, ana amasị na ọha ncha, imirikiti n'ime ha ga-ajụ maka tata anwa ha na-afụ n'ime anyị, ọ ga-ajụ. Then mana ọ bagị ya ntị, ọ pụọ gị nwa abanyezie n'ime ụlọ, a ga-egosikwa ya science, even though he settled there inside, mana ka ga-egosi ya science. Then that science a ga-egosi ya draws his attention back. Ọ natazie na-akọrọ gị ihe ọ gabiga n'ụzọ, isi ya ọkwa ịgwa ya echizi ị na-ekwu na-aghọta. Okay, all right, so iwe n'iwe ka m tụnyetụ obere okwu. Ịma dịka ife eji ụmụọmị anyị, like ihe ọ gwa gị, ị na-eme expect ka ịnụ ka ọ gwa gị ụmụ nwoke gebe nụ ntị na onye ọba advice ọ na-enye ha. Mana o nwere ife okwu
majority of them ama nge ntị. It's just few bụ ihe ga-ege ntị. And ihe ahụ mkpukpe before now, anyị nwa bụ their backbone. Ụmụ nwaanyị bụ their backbone. Ma fa chọọ ma na fa chọrọ, ebe ọ bụla ị nọ bụrụ nwoke na-ege m ntị, ị ga-eche program a ji egote ihe dashie nwunye gị maka na ọnya nwa bụ your backbone. Ịfụkwa m na mọmị n'ụzọ ịmana onye anyị bụ dashie anyị ihe maka na anyị gwa gị ezigbo ịghọtago. Yes. So anyị nwa bụ their backbone. Ihe mọmị na-akọwa dị n'anya ya. Ibu ya ọ nụrụ mọmị na-akọwa na ha na-afụta anyị as baby. Majority of them had afụtakwa anyị as babies. Ha na-afụta anyị na ndị pastors ma ndị fada na-awọrị anyị. Ya bụ nke bụ eziokwu. Ha sị na chọọchị abago gị isi n'ijego ebe a ji evolu gị kọrọ ihe ị na-akọ. But the most important thing bụ let him know, and then you now go back to your inner room. And then gị na nna gị maka na ọ sị na ihe ọbụla m nụrụ ikwu n'ọnụ ga site n'ekpere n'ọnya ka m ga-eme. So ịgwakwanarị anya azị mpa anyị ọ bụ ọ ga-anụ ya. Thank you very much. Daalụ, cheta na ị ka nọ na Volt 104.3 FM. And of course, biko ọ bụ na m ekwuru ya exam na-ekwu ya kịta ka ntị nwee ike nụrụ ya. Anyị nọ live on YouTube channel anyị bụ Volt ODENIGBO. Anyị nọ live ebe, and then anyị nọkwa na Radio Garden. Just in case somebody decided to travel outside town, it must mean a miss Volt or any of our programs. Ebe ị nọ kịta ọ bụ na ị nwere network, ị ga-use your Radio Garden. Join anyị live na radio n'ụbọchị nke taa. Then ọ bụ na ị nọ n'ụlọ na-ege m ntị, kwadobekwa. Ọ bụ na o nwere ajụ ị chọrọ ịjụ, no problem, I know for you. Then na YouTube, onye jekwe Cecilia si, good evening Aunty Chinazo and all our guests in the studio, you're welcome. Daalụ sọ. Ọ sị ma asụ oyibo maka na oyibo ka eji wee dị ya. Women are actually co-creator with God. Women are highly empowered by God with a lot of strength. I am grateful that God made me a woman. We are indeed their backbone. Thank you so much. Daalụ sọ onye jekwe, daalụ. So ị nwere ike isonyekwa anyị ka anyị nwee ike gụpụta ozi gị na YouTube. So Mrs. Edith, gị nwa ka m ga-ajụ now. As a lecturer, ama m ihe na-afụ n'aka ndị Gen Z anụ na classroom. Because our video nene egi ọba n'ime salon ọ na-ewute m sometimes na mfu ihe ụmụ nwaanyị na-eme maka ego izu oshi, Honestly. ịgba n'ilo. Nke kacha wute m bụ onye nke je na shop igo hair. Ọkwa Easter ka anyị na-achọ ịgba sọsọ Easter. Anyị ababeghịkwa Christmas ebe ọ na-ekwo ezu ego oshi. So all this ụmụaka ndị agachalụ school, adị m sure na ha na-aga church. Amara m onye ha ga-egezi ntị, ọ bụ na ha ege ha ntị n'ụlọ ege ha na church, maybe nọ na school ka ha ga-ege. Onye ka m ji eju ọgụ ụmụaka ji ezi ya nụ kedu ihe a ga-emefa na ha dị gị ka ndị today ndị ga-impact m mgbe anyị na-etolite asị anyị na anyị bụ leaders of tomorrow. ụmụ nwaanyị because anyị na-anya anyị nwere a lot of great women nọ na isi oche today. Onye Obia Ezekwesili, Folushola, a lot of them ha nọ na oil sector, ha nọ na media, ha nọ na ministries. So amara m na ndị Gen Z a n'ụbọchị nke taa ha so na ndị anyị na-ekwu maka ya ga-impact the society ka o nwere ebe ọfọ ka finished product nke ha soro na nke anyị na whatever I say. Well, once again, I appreciate you for this question. Thank you. Gen Z. I call them Indomie generation. Honestly. Ọ gbagotekwa maka ị na-akọ n'elu a na-akọ n'ala a na-akpọ gị old school. Onwe asị gị nọ mgbe ochie nkirichezi onwe m na eji m si there is something I understudied this group of this generation. Yes, I understudied them, and then I found out that they have a language. They have a language that they understand, and once you are able to hit the language they understand, they'll bow. So, in school,
dịka na-ekwu okwu nke onye zuru nke a maka ha wee zuru nke a na-eme ma someone feigning being kidnapped. Fake kidnap. Yes. Then just to get some Money. amount of money from the From parents. Do you understand? It's happening Na school. It's everywhere. Then onwetezie ya ichek ihe eji the money na ikirikata amount. Mana, yes, they will still be leaders of their tomorrow. But then maybe at that point in time there will be a new world order for them, and they will be able to adapt to that age. In fact, there's going to be a new world order for them, because what from our background is quite different. Is walls apart between our generation and their generation. Well, like I said, there are languages they understand. They understand love. These people you are seeing, maybe like you mentioned, you see them standing on the road, you see them frustrated, you see them half naked. Deep down them, they are passing a lot. They are passing a lot. Can I make one man pass through a lot? And I get ụfọdụ abụcharakwa na ha egero ntị. Ụfọdụ bụkwa ndị ụfọdụ na-esitekwe na family. Ihe na-abụrụkwa school a ama tọnkwa from school ha bụ bụrụzie parents. Onye ọbụla nwekwara responsibility nke ya. And they at that stage ha bịago na school nke anyị. They are already, you can't bend them any longer. They have outgrown their formative age, and always he gave me just this language of love that it gives them sense of responsibility, sense of belongingness. And mommy mana aka nwekwa Gen Z Alpha. Mana Gen Z Alpha kana abịa. Onye no mana ya bịaba. Maka love a na-ekwu maka amarọzi m. Love is the language everybody understands. Come on, language even the even the alpha ahụ ha bịaba na ịnọ. Onwe ihe na-eme. Okay, because some of them, a lot of times say na-enwe ụmụaka bụ na ha bịa school. Ha dị anọ na class. Amara m kun si cope with the noise. Amara m kun si cope with anaghị anọ ntị ha. Amara m na keep quiet aka na walk ozukwa. Ka o nwere ihe ọzọ, just that long language like you said. That's what I'm telling you. Emma, you can't give what you do not have. Yeah, depend on my personalities. Onye ga-abata na class, ebe ni na-eju oyi, is coming, I respect you so much. Onye ga-abata na ọ na-akụzi ifu ndị na-amago ma chairs na-agba and ọ dịrị ya ka anything. Ọnọlụ. So, onye ọbụla nwere nke ya. Onye ọbụla nwere procedure o ji eme his or this thing. And it's just so terrible that we could have someone that will be comfortable teaching in such an environment and you want to impact. No. No. Just like I said, ụfọdụ n'ime ha na-atụ ụjọ, just like you casually joked with us, ma ga-afụ ha tọrọ ha n'iru. Maybe that is still the fear. This lecturer is nursing within him or her that he doesn't want to annoy them. So that how man kuya pia. But it's not true. Onye nke ọ na-abata ha site ha ja nwayọ. Ị ga-afụ even later they hold that one at a very high esteem than onye Yes. Okay, so Comrade Amarachi, with experience kedu achọrọ m ka anyị face ụmụ nwanyị bụ nurse or doctors nọ n'ime otu ịbụ nwanyị kịta. Mgbe anyị nọ school, onwe some people pụtara sị gị that ị ga-ararụ with a lecturer before you pass ya. I didn't experience it, and except with my own mathematics, all my English teacher called them. So I'm my HOD, of course. So about my experience,
I never, and no one know now kumere experience na that school. But on our own nepekwa social media, I see my sister no school, so kwam nekwa. Na una na experience such thing na your area, the health sector. Hey, thank you very much, Auntie Welcome. Chinazo. Dalo. Ajụjụ gị a ọ gbakwara agba o. Mana anyị ga-azị ya. And ihe m ga-eji wee zi ya bụ nọ nke m maka m ga-aza. Ehe. So in that aspect, onye ọbụla sị gị na ọ bụ a medical student, jee check very well. Ọ bụ na ị mara ihe ị na-eme, you don't have anything. I don't want anything to do with you na school. Because first of all, ị ga-edegodi na exam, ide nke izi, ide nke abụọ. Ndị bụ unu jidegodi ego kwụọ ụgwọ your maybe entrance exam, ị pass ya. Mgbe ị ga-ede the PTS and other things, nke ahụ abụrụ ihe a na-akwụrụ ụgwọ or ịbịa. No. And na my own school, ihe anyị kacha wee nwe bụ ụmụ nwanyị as lecturers. You got to go? So, and o nwere onye nwe time like ihe mommy na-ekwu otu isi wee dowe onwe gị. You got to go? Anyị nọ na class now, a lecturer chi bata. Ịmagodo onwegodi course anyị na-eme na school bụ course eji egwu. If you don't read, ichimite gị naba. Ndị a na ọ na-apụta sị na ha ji YouTube emezi agbazi ọgwụ ma eme anything ka ezi ha na-agakwa through this process because ọ ha nwakọ ga-abụ ncheta mfu ha nsị na ndị nke a dị ka ndị kwụrụ ụgwọ wee ba ọ na ha mee something wee because ha nọ na hospital. Yeah, the truth bụ na of a truth aka nwekwara ndị na-akwụ ụgwọ aka nwe. I must have to tell you the truth. Aka nwere ndị na-akwụ ụgwọ just to be a nurse or a doctor mana ọ fịara arụ. And I marginalize you na school or even na hospital in terms of ụmụ nwanyị. And I marginalize ụmụ nwanyị dịka na ịbụ nwanyị you can't do this, or na ịbụ nwanyị you can do that, or na ịbụ nwanyị nọrọ ebe a. No, we don't do that. Okay. Ihe ọbụla enwe male nurses now. So ihe ọbụla nke nwanyị mee nke nwoke ga-eme ọ bụrụ nke ọsọpụ ya bụ like anyị na-eje posting. So ịbịa posting ọ bụrụ na o nwere onye ime na-eme ịma ọ bụrụ maka na onye a bụ nwoke no nurse and no nwoke asị n'ime na-eme onye anọ ma mbata no. So nwoke na-amụ nwa nwaanyị a na-amụ nwa equal right ka onye ọbụla nwere. Onye ọbụla nwere equal right. Nwoke na-amụ doctors adị amụzi nwa doctors ụmụ nwoke na-amụ nwa. So otu a ka ọ dịkwa ebe nurses ụmụ nwoke nọ. We are all the same. All right. We are all the same. Okay, so me phone line kita bomb na 0706-048-5853. My phone na 0915-570-8347. Ọ bụ na ị nwere ajụjụ ma ị nwere ihe ị chọrọ ikwu, ị ga-reach nwanyị 0706-048-5853. My phone na 0915-570-8347. Then na YouTube, Chukuma Brain Charles, they are still Auntie Chinazo, good evening. And welcome to your guests. God bless you all and remain blessed. Dalo so. I'm not knowing anything special email ụmụ nwanyị na church. All the important. All the very, very important. All the very, very important. My own, area. Maka no more. God and all the churches. Yes. Mana our own. That is a. That is a mom can get. Pastor, I go there. The topic yesterday about the International Women's Day. From first service to the second service. He was just praising the gender, the female gender, acknowledging them, bringing out their best, giving us kudos, encouraging them to acknowledge them and realizing that they are their backbone. And to crown it all, on Wednesday, he promised us a banquet
Oh, next tomorrow. Yes. Yes, So, tomorrow. Church get raka. Honestly, why did you ask before me? You would have waited now. I'm not church get raka. Come for better February. Because one need to go leave better because for this is you. Oh, that easy. You promise you Nwanyi. Hey, hello. Hello. Good evening. Good evening, oh, good evening. good Good evening. evening. In Thank arrears. you. Thank Thank you. you. Hmm. Yeah. Okay, yeah. Okay. Dalo. Hmm. Mm. DJ Olimbo? No. Hmm. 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 Dalo. Hmm. Jiri ya nwayọọ, DJ Olimbo jiri nwayọọ.
Daalụ. Oh, daalụ. Anyị ama nna. Ịkwadotela akwadote. Daalụ sọ. Daalụ rienne. Daalụ. Daalụ Daalụ rienne. sọ DJ Olimbo. Daalụ. Praises adịghị, don't worry. Ọ bụrụ ya ọfụ, ọ dị agụ ya, ọ dị akị akọ n'ọnụ. Daalụ sọ. Daalụ. So dịka anyị si wee na-ekwu ihe gbasara ihe ụmụ nwaanyị, ọ nakọta mfu a lot of things. Ụmụ nwaanyị bụ na ha pụta ha sị gị na marriage is not for everybody. Asị gị na onye nọ na marriage o kwesịrị ị na-eme otu a. Mọmị enwe pattern for ụmụ nwaanyị na marriage? Enwe any pattern for ụmụ nwaanyị na marriage? Na marriage abụrụ for everybody bụ afọ m ya nọ nkasi obi, okwu nkasi obi. Maka na mbụ Chineke mere ya n'ogige na Kenan. Even in Eden, I told you that after creation, God saw that every other thing He created was okay, but that of Adam was not okay. Something is missing. Something is missing. Mhm. I love that English. Yes. Something is missing. Something Yeah. is missing. Yeah. So, marriage, the maka one will chase 1,000, or two is going to chase 10,000. Yeah. Mana mmadụ ama mgbu n'onwe ya, ọ bụzie na ọ bịarọ ịnụbazie is not for everybody. Chineke mere ya ka ọ bụ for everybody, except like instances of Paul, who decided on his own, and a few others to stay. And then man, staying of the biblical age and time, they stayed and they stayed. They maintained that integrity and stayed. Mana ndị kịta stay in ha. Bụkwa ofu okwu n'ile, ofu okwu n'ime ụlọ. 07060485853. Onye chọrọ ikwu? Ị chọrọ itela anyị ọnụ? All right. Hello. Good evening. Ka ime? Nnọọ kwụrụ ọkarịa nnọọ. Chukwubuike anyị. Ndewo ma. Chukwubuike anyị. Isi na-evu nja. I am the man. Daalụ. All right, so na anụgoni ya na nwaanyị bụ ife bụrụ ebe niile ndị o mere m nchọ ịkpọ egwu part ọbasi. Ịma na time anyị na-emezikwa rapụ, so anyị ga-egechalụ obere egwu mana ọ mpikicha aka ọla. Hello. Ka ime? Ka afọ gị na anyị dịkwa ọyị. Chukwube from MNN, no.
ngwanụ. Daalụ. Asị nwa guy ọfọ nwaanyị kwesịrị dress ka nwaanyị ọ sị ka ọ jụọ kedu ihe kpatara ụmụ nwaanyị ji dress ka ụmụ nwoke ike agwụgo aghọtara m because ụfọdụ ụmụ nwoke apụta sị gị ụwa m ọzọ m ga-abụ nwoke ụfọdụ ụmụ nwaanyị sị gị ụwa ọzọ apụta nwoke si abụ nwaanyị ahụ nọrọ otu afọ ego free shawarma abata achọrọ m like ụmụ nwoke na-ata afọ amara m na onwe anybody nwee answer for ihe mere ụmụ nwaanyị ji dress ka ụmụ nwoke enwe any particular reason mụ amarọkwa m efili m na o nwere ike ọ bụ na onweghị ego ị ga-akwa because i dress godo up na mommy ọ bụrụ ihe ọ bụrụ rice ekishi dress na anyị ma akwa n'iyi mana nya nwa bụ otikwu ya kwa o nwere ike ọ chọọ swimming trunk wee pịakasịa ihe nwanụ ga-eyiri ọrụ onwe ya dịka na trouser na-agasi ike mgbe nụ ahụ amara m na enwe any particular reason why nwaanyị ga-eji na-dress onwekwa particular reason na-abụrụ ihe anụ anyị na-ekwu Gen Z generation. Yes, Gen Z generation. Maka ha ekirigo n'ihe nkiri ndị ọcha gee nke ha gere ege fụ nke ha fụrụ afụ wee fụ na ịnọkata isi ka ị ga-anụ arụ gị ntị ọ na-eme gị ka ịbụ nka ebido mewe ilofuzie na Chineke si gị nwaanyị na-eyi ihe anything that pertains to a man no a sin. So, a problem Gen Z generation. Has somebody known the Old Testament? There will always be a history to support the actions. Yeah. So, more can notice it. That is what I want. Yeah. Yes. Everywhere. Yes. Okay, go on and say no gabo no where go je gabo. Ndị nke bukwa nke na turn to wine. It's just the Gen Z generation and what they I'm speechless. But what they represent. I'm na bụ mfu ụmụ nwoke na-dress ka ụmụ nwaanyị ọ na-afịakwa m arụ nghọta ọ nara ekwe m nghọta ọ dị ekwe m ama m ka ha si na ama m nọ na ha enweghị mmiri fụ ka ha si adị na ha dress chi otu a mana anyị nwa na-afịa an eyesore. I just have to say it honestly, you're an eyesore. If you okay for dress, you can wine. To you, but to them, it's nothing. Yes, it's nothing to them. You understand? And individual differences. Oh, kafasi cho. In fact, you gotta go ahead because, like mommy said, and walking in you put me home wine. Mmadụ bịazi ike isi nwoke asị m na ọ bụ n'ụzọ bịa. Nwunye a na-azọ salon mmadụ otukwula na-eke ya isi kpọọ ya ntị. Ee, Flavor si amụọ nwoke ya bụrụ nnọọ nwoke. Mbịa ịbịa ka m dozie onwe m efu nwoke odowe ụkwụ ya na-eti ya protest. And ha emego ihe niile eji edozi agalacha ọnụ. Nwa ada ekwe ọnụ ha bata ịkpa isi one way. Yes. Ha kwụọ ya. Mbịazi ịkpa weaving nji 500 akpa 615 more 2000. You know? Hey. Honestly, it's not okay. Hello. Keki me. Ka fa gị na ebe isi akpọ m.
Chibuzo, no. Yani, Ndewo, Daalụ. Chibuzo. Daalụ. Thank you. Thank Thank you you. very much. Mm. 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 Why you can work see a queer? Mm. Themselves. Like a man. Dalo. Dalo so. Dalo. Dalo. Thank you Dalo. very much. All right. Thank you so much. As I'm come back Facebook, I've drop our question eba. Kamal button ka you check ya na so so in case each try so the man probably na line be busy or something you want to join on Facebook, YouTube, bani na 0706 048 5853 my one na 0915 570 8347. My so na YouTube vote Odenigbo. Vote Odenigbo na YouTube. Then you join na Facebook or vote 104.3. Hello. Good evening, Kekime. Hi, the boy. Can't fucking have you say bye. No, Victor. Can you?
Thank you so much. Thank you. I can say I wish you the same, man. Thank you. That also. All right. Mm. Mm. N'afọ onye ọcha na-agba bọọlụ a na ibu dread n'isi. Kewata. Oh God. As well. Dalo. Na person wey never do before be onye amako ka o si ade. Ifro ka o si we dey area 50,000 naira we keep the only ego dị na account ya. Oh ya dey aka 50 million. Only the mad you now. Only the money Advice from anybody. And all we come na advice category ya. Yes, or guarantee. Just that little money you spend. Or maru the rightful thing to do. Yeah. Hello. Huh. DJ Olimbo. Ganiru. DJ Olimbo, hello. Just take a check in network. Keep watching him as the Chetan and the one hand on a studio no was thinking about Dr. Edith Eze, Abu Dean, Student Affairs, Asset, Biabropa, HOD, Arts Education Department. The Muna comrade Amara Chuku Okoye, no na studio. Just in case I want to guess, you guys can do where I'm children and teaching as or Doctor, na comrade. No, thank you for joining me again. Dalo. All right, so tupu anyị gaa n'iru, o nwere ajụ nchọjụ. Mrs. Edith, feeling this what a man can do, a woman can do better. Omego or damage go ụmụ nwaanyị anyị more than the good omegolo fa. Ọ ihe ọma ka o butegoro anyị ka o nwee ka o ma si wee yasasizi anyị brain. Ndewo Chinaza. Daalụ. Ajụjụ a imezikwa ka onwe ka isi chọọ izi ya. Asị
Kiki whatever say. Where ihe ọ mee nkakara ekwu obere okwu ya. Ịfọrọ na ọnwa onye kpọsị onye ọbụla mana ihe ọ bụ mewe ihe kwesịrị ka o mee. Ị na-asị what a man can do, you can do better. Onye Chineke si gị jee mee, ọrụ help meet ka si gị jee bụrụ. Ọkwa ị na-aghọta? Ọ compliment, partnership, help meet. Enwe head, which is the man. It was Igbo head. Ibu nkwe. So ọ ya sa ihe. Ọ ya sa. Ya mee nji si na ọ dị ka ị chọrọ ịza ihe jụ m. Maka nwaanyị mbụ dị m mma. And ụmụ nwaanyị kwesịrị ka nwaanyị ha bụ dị ha mma n'ahụ. Ha na-excel n'ebe nwaanyị n'ọnọdụ nwaanyị ahụ ha nọ. Ihe ị ga-eme karịrị na as nwaanyị. Ihe ị ga-eme karịrị n'ụwa as nwaanyị. Ka ihe ị na-eji etinye isi na nke nwoke na-eme. Ọkwa ikwu kịta na gịnwa na-ekpe ekpe n'ụwa gị ọzọ ka ị bụkwa nwaanyị. Ịnọkọta adachi achọ ka m bụrụ nwaanyị na ọ bụrụ na a na-eme enwere anything like a reincarnation. I want to be pampered. Ịghọtago? Ọ dị m mma otu a. Achọrọ m nke iburu ibu ala onye ọzọ binye gị. Amaghị onwe ihe ị chọrọ itinye in terms of. But remember, like I said, nwaanyị ahụ bụ be perfect, be excellent in it. Ebe a ka ị ga-anọsi ike wepụta isi gị, anụ onu gị na nke ị na-eme. Hapụrụ nwoke nke ya. Daalụ nne Chinaza. Daalụ. Ọmalịcha ma ọmị. Ị makwa nnọọ jedute nnọọ ọmalịcha ma ọmị aga. Akwụkwọ na m anya okwu maka ụmụ nwaanyị ọzọ ihe anụ anụ. Ị makwa nnọọ jedute ya. Mana obere ife m chọrọ itinye na ya bụ ịma na ndị be anyị na-eme ife emebighị oke. Sometimes. Yes, that English, amara m ka m kwuo na ọ dị right ka ọ dị wrong. It's not English teacher again. English. So that's what a man can do. A woman can do better. Let me just come this way. What a man can do. The truth about the matter is that God is God. And for him to create man and woman differently, or iji wee gosi gị na enwe division of labor, ekele ọlụ eke, and for him to do it like that, so nyanwa ma ihe mere o ji mee ya otu ahụ, because from my own understanding, God can equally isikwa onye, after all, onwe ndị a na-amụ ha bụrụ nwoke bụrụ nwaanyị. I don't know. Yes, yes. So, but that does not mean that now, in the person very well. Let me not just go inside the medical part of it. But if you check the person very well, you'll find out that now when the particular one that is dominating the other one, yes. Are you getting it? So, you look at it, that's what a man can do, a woman can do better. Yes, in some aspects, I'm sorry to say it, I'm gonna say that now. Should I call them ma? And I'm so sorry to say there is you So in that way, Obu doesn't know what a man can do, a woman can do better. Rather, you will be a helping hand to the person, to your husband or to your friend. Not that you will be the head. Are you getting it? Yes. Because when you met on the other day, I think no, is it now WhatsApp or now TikTok? I say a man there, a woman without a man inside, and then a man there, without a man. You might go on and mention here, and come to think of it, is nothing but the truth. Are you getting it? And then you have one wine. It just get a knock, it's a no. Edute go man or akam. Just
know that no go abụ nwoke bụrụ nwanyị. Yes. But ọ bụrụ na onye nwa bụ ihe bụ na what a man can do, a woman can do better. The truth is that he is your husband, but you are just helping him just to do what that thing that he cannot be able to do. And ọ bụrụ na onye nwa na ihe nwoke ga-eme na nwaanyị ga-enye better. Normally in a very standard setting. Yes. Ihe nwoke na-eme karị. In order, because no, the as in the strongest part of it is that I'm a woman. And nwoke ama ndị nkwa n'ihu. And nwoke ama ndị ime. So onye ọbịa ọ ga-abịa ebe ikwasị gị what no. Anyị na-get it wrong. I normalize. I got that now. The part of men and women, they are not the same. Thank you very much. And then why you open a try for now? Look, I'll be if the bank or this authority, this governor. Honestly, borough president. Honestly, man, I would talk about like this. Okay, go. But at least 80% of women, I get here the wrong man. Okay. I just get away all. So, what a man can do, a woman cannot do better. Now, our ideology, I back up our feminism. Yes. Because my own wife feminist, but always say take it on a sort of power. All right, so I am your company. I never know about think it. Okay. All right. So, one last question. Mrs. Edith, Dr. Edith, sorry, Dr. Edith. That's na onye nwe ugwu. So, Doctor, because universities on a role they play in promoting gender equality na school for women. Gender equality, leadership roles, or when can you summarize in 1 minute 30 seconds? Fine. Okay. Yes. That's my role they play. Stereotype. I'm an admission office. Say, for medicine. Okay. We don't do that. Or engineering, we don't do that. They choose just like your area, even though I'm working on nursing, now 80% of the nursing workforce yes. And the yes. We open our we open every door for all genders in leadership, in choice of courses, in like I just handled student election, and you see, what are you there for? There for president? And it has been a recurring decimal for quite a long time now. It's an error. To the extent that we, in the management setting, we even had to sit. The closest vice president. Yes. We are trying our best. We are giving an equal playing ground for everyone. So why not told you? Yes, I want to ask, is that being afraid or what? No, it's just it's the confidence. Some why not lack confidence. If for presidency, yes. Also for why Patagon and Nigeria is yes. And the one now he got tafu. He got all votes yes also be here banye. Why am I editorial? Why we have because I don't want the why now to why you don't know what we can do. Yes, we don't have confidence in ourselves. Yes. So it baffles me. And it's an error. It's an error. If Larity complex and remember the reasons why why dress school working. I ain't wearing enough confidence in ourselves. Yes. It just shock because even though I'm going to dress work and working, I will be seen. I will be seen. And they will start talking about you. So the thing is that I feel in O2 I on ID hidden. So we try to do something awkwardly different. Yes. It outstanding. Yes. So I just feel that's just the confidence. So it's not left for parents. It build that confidence in their girl child. All right, so Daluso, thank you so much for you joining Dr. Edith as a Dean Student Affairs Assets and also HOD Arts Education Department. Thank you so much, Comrade Amarachuku Okoye. Thank you. Daluso Abomunu na short notice.
Enugu State. Enugu State College of Education, Technical. Because we name no somewhere else. So now, so very close to us, opposite the Polo Mall. Enugu State College of Education, Technical. On your asset. All right, so I got thank you for coming to the studio. Download for you joining. And joining on YouTube. Yes. When you request DJ Olimbo, thanks so much. Precious, good evening. Chukuma Brain Charles, please, what did Adam? Brain Charles, I'm sorry, your message is raised. So you gotta try maybe tomorrow. Good evening, Auntie Chinazo and your guests. God bless you all and remain blessed. Thank you so much. Dalo. So I'm gonna have Puruno, Makataya Madro, Heladeroze. Ụbọchị na-emezi kwarapụ mụọba ntịnaza ya so na onye mara asụsụ onye bụ onye amaghị asụsụ ọ na-adị agbacha egwu agụọ mile agbacha ọsọ agbacha egwu ọ na nnukwu agbacha ọsọ agụọ mile oriri ama ebu na-eji ibi ụgwọ so ife ọbụla ị na-eme make sure na ị nọrọ na-akụ mmiri ncha baa gị anya m ga-ahapụ unu with ezi nwanyị Color Boy featuring CJ Obasi. I'm CJ Obasi bụ nwa pati Obasi so the refined Jay-Z version of Ezi Nwanyị dị ụkọ. All right, so daalụ nụ ka emesịa nụ. Thank you. Tune in to the ultimate voltage experience. Follow Volt FM on Instagram at Volt1043FM. Turn up the volume. Volt 104.3 FM. Say, me I know like Wahala. Chop life catch cruise badaba. Me chop mo kuya daba. Say, How come good as a news come in? Yeah, whatever you should boy cool up. Go and I'm handing out Volt FM 104.3 audio. And I'm coming. Volt 104.3 FM. Okay, we are true to Yes, well, you can. How many again? but we are true. Yes, we are done. We are done, right? As a Yeah. Because we're going to be the chair back across. Bad, but okay, when you go to life. There's the phone. Never like Gmail life.